Today I want to deal on numbers 61 to 80. Numbers 61 to 80 in Igbo language. Ọnụọgụgụ Igbo. Malite na nke iri isii na otu ruo iri asatọ. Numbers 61 to 80. We begin by reciting them in English. In English, there are 61, 62, 63, 64, 65, 66, 67, 68, 69, 70, 71, 72, 73, 74, 75, 76, 70, 77, 78, 79, 80. Let's go once more. 61, 62, 63, 64, 65, 66, 67, 68, 69, 70, 71, 72, 73, 74, 75, 76, 77, 78, 79, 80. So, what is it then in Igbo language? In Igbo it is iri isii na otu, iri isii na abụọ, iri isii na atọ, iri isii na anọ, iri isii na ise, iri isii na isii, iri isii na asaa, iri isii na asatọ, iri isii na itoolu, iri asaa na otu, iri asaa na abụọ, iri asaa na atọ, iri asaa na anọ, iri asaa na ise, iri asaa na isii, iri asaa na asaa, iri asaa na asatọ, iri asaa na itoolu, iri asatọ. Let's go again. Iri isii na otu, iri isii na abụọ, iri isii na atọ, iri isii na anọ, iri isii na ise, iri isii na isii, iri isii na asaa, iri isii na asatọ, iri isii na itoolu, iri asaa na otu, iri asaa na abụọ, iri asaa na atọ, iri asaa na anọ, iri asaa na ise, iri asaa na isii, iri asaa na asaa, iri asaa na asatọ, iri asaa na itoolu, iri asatọ. Let's go again. 61, iri isii na otu, 62, iri isii na abụọ, 63, iri isii na atọ, 64, iri isii na anọ, 65, iri isii na ise, 66, iri isii na isii, 67, iri isii na asaa, 68, iri isii na asatọ, 69, iri isii na itoolu, 70, iri asaa, 71, iri asaa na otu, 72, iri asaa na abụọ, 73, iri asaa na atọ, 74, iri asaa na anọ, 75, asaa na ise, 76, iri asaa na isii, 77, iri asaa na asaa, 78, iri asaa na asatọ, 79, iri asaa na itoolu, 80, iri asatọ. 61, iri isii na otu, 62, iri isii na abụọ, 63, iri isii na atọ, 64, iri isii na anọ, 65, iri isii na ise, 66, iri isii na isii, 67, iri isii na asaa, 68, iri isii na asatọ, 69, iri isii na itoolu, 70, iri asaa, 71, iri asaa na otu, 72, iri asaa na abụọ, 73, iri asaa na atọ, 74, iri asaa na anọ, 75, iri asaa na ise, 76, iri asaa na isii, 77, iri asaa na asaa, 78, iri asaa na asatọ, 79, iri asaa na itoolu, 80, iri asatọ. So that is it for Igbo numbers 61 to 80. Well, I thank you all. Thanks for watching. This is Asosibo.